night, yeah. Make all the demons quiet, yeah. We were built to thrive, yeah. I think that we've all had enough. What keeps you up at night, yeah. Make all the demons quiet, yeah. We were built to thrive, yeah. I think that we've all had enough. Oh yeah, I think that we've all had enough. Sick of dealing with the old plan. They know that we're calling it wrong. You got me like, oh yeah, I think that we've all had enough. Sick of dealing with the old plan. They know that we're calling it wrong. Hey, it's too late to try to go contain it. A generation fueled by creation. We live lives on a small screen nation. We control the airwaves, no negotiation. I refuse to think we need saving. Something good will come from creation. And when we think that the world is too anxious, we'll adapt, evolve, survive and save it. What keeps you up at night, yeah. Make all the demons quiet, yeah. We were built to thrive, yeah. I think that we've all had enough. What keeps you up at night, yeah. Make all the demons quiet, yeah. We were built to thrive, yeah. I think that we've all had enough. Oh yeah, I think that we've all had enough. Sick of dealing with the old plan. They know that we're calling it wrong. You got me like, oh yeah, I think that we've all had enough. Sick of dealing with the old plan. They know that we're calling it wrong. Hey, oh yeah, I think that we've all had enough. Sick of dealing with the old plan. They know that we're calling it wrong. You got me like, oh yeah, I think that we've all had enough. Sick of dealing with the old plan. They know that we're calling it wrong. I can feel the blood creeping up from the heathens. Got will, got fight, got pride, got reason. If they wanna go eat, then you know I'm gon' feed them. If you're coming for me, hope you're ready for a demon. I got eyes in the back of my head, I'm seeing. Take me for granted and you know I'm leaving. I'ma take what's mine with the webs I'm weaving. I could take this crowd from seeing to believing. Got a taste for blood and my tongue keeps bleeding. From the words I spit, so sharp, so freezing. So cold, behold, frostbite they feeling. I could tear you apart or I could go heal them. Don't believe in fate, don't believe in ceilings. I just need a taste and my mind starts peeling. I don't pace myself, I grind on kneeling. Got lust for change, I just love the feeling. I ain't gonna give up. Got too little time, I'ma live up. Head down, push forward through the tough times. Cause anything worth doing is a tough climb. And I ain't gonna give up. Got too little time, I'ma live up. Head down, push forward through the tough times. Cause anything worth doing is a tough climb. Cause I'ma live life for the fight, yeah, I'm here to get it. I got drive, got sight, always have a vision. I don't lie at night, I be in my feelings. I'ma be fine, need time and I'll soon be winning. I live life for the fight, yeah, I'm here to get it. I got drive, got sight, always have a vision. I don't lie at night, I be in my feelings. I'ma be fine, need time and I'll soon be winning. I can feel the blood creeping up from the heathens. Got will, got fight, got pride, got reason. If they wanna go eat, then you know I'm gon' feed them. If you're coming for me, hope you're ready for a demon. I can feel the blood creeping up from the heathens. Got will, got fight, got pride, got reason. If they wanna go eat, then you know I'm gon' feed them. If you're coming for me, hope you're ready for a demon. Hey kid, don't ever let them get inside your head.
tell you what to do in life instead of everything you know that you could get. Don't let them guide your life towards regret. I'll fight for what I love with every breath. My past is filled with things I won't forget. I use them all to push me to my best. So treat the worst of times just like a test. If only I could go back in time, I'd tell myself that everything will end up alright. Just push yourself. I'm from Bununa Baba. The second Wagada has Memaga Mabata. Walaka Hawala. She moved to Quacosia. The Cuba Wamala Church. Or Roland Mariculi. Baggy. Taka in my baka, Hardy Goli Lari to it. Lake Leluci Lake, Livo Release. So I go you said not an alley was all total. I got to go to one mamma, Torici like a mamma, Kele to a Kele before a wallata. Maybe she alone little and quality. I lay Yalang. I can name Moon. Upon a hang or record. Oh, quite hang. I can name Moon. After Mambono, Bowers in Unuzu, man, as in the Kunujaga do Nama deserves. Can I check a comment? Is no Tata. Chukwa go crazy Lola, Malama, Superpachile, and Ake Waraka, maybe Zilola. Macaloji, the Siresula, Ulda Ike, Bido from Zila Munya. Now, Papa, La Mama, Chimobi. Oji the Superhike, Kajupara Haruere, Muela Sikaki, Waraka, Nado Parala Ganiro, Macalea, Onyo Walla Chile can non, Hermade, make it to him. The Kawaraila romance. Romance 8, that's 7. I said, oh, la Chineke didn't do anything, make it do. My day make it 15. So Chineke didn't raise Lola. In Kalaga Palirola, Super Chineke, Yalo Paracolo, Limezilola. Yalo Paracolo. Into a hall on Yalo Shake. Obolam beha, Omazia, Magari, Rosolile, Leosa, Asia, Hajomada, Hajomwa. Kamala Chileke gave the Halaka, Lalata, the Popula Cosa 91. Also, I again in the museum, Banyerai. It was a lamata, I'm not getting on you go to the museum with Banyere Zelola. La how gay could they Zelola, like a Luquam and Poppy had Jesus. I can name you. No, because when I have fun to get to. You demand, I hate to make to carry. I'll put a map way to more. Hey, to Mushirora. Hey, to Mbazago. Hey, to Santana. Santana Mabara. Ego was there, can I go? And that's not the money, when you see the Pakuja. Whenever by that's number in no bar about that, I just got what you know, magical machina had Jesus. I can go. It's a comma because you probably not had his probably not had. Or maybe ask questions to God release. Or maybe God asks. But the truth is that God sees his plans and God answers. All these things are happening to us is because the Christians are not serious. What we are seeing today, or probably the first time, it has happened before us, generation before us. We remember the time of Israel when they were rich. They cried out, "If my people who are called by my name will humble themselves and cry unto me." But it was there. We are happy. We have our own selfish interest, and that is the problem. So our binding, wives of our losses. I've told you a story of a woman in a prayer center. When they were praying in a believer's garden. We want manifestation. We want to receive from God. We want God to bless us.
We want God to turn things around. We want God to lead us slightly. It will be difficult. More interesting. Let's follow. Hallelujah, somebody. Let's see somebody in the Bible. We know man that a man called Abraham. In Genesis chapter 12, from verse 1 to 8. God called Abraham and said, Abraham, I want you to do something. That you are going to leave your father's land, leave your people. Since the time again, I will show you where you will go. And every moment they go see Abraham in Egypt, Abraham is better than that place in the island of Human. Where Abraham where the place goes to the place God is about to show you, is the place Abraham is far better from where God wants to show you in the human eye. But God said, leave your people. Come, I will show you where you will go. And the Bible says Abraham obeyed God. Now in our own time, how many of us will do it? For instance, you are living in Abuja, or maybe you are in Lagos, or maybe Banana Estate, or maybe you are in America. And one morning, one night in the dream, and God will appear to you and say, my son, tomorrow morning, I want you to forget about all these big companies you are working, forget about all this, you follow me, I will show you where to go. And in that dream, God will show you, I want you to go and settle in I won't use Apple because Apple is a city. God will ask you to go and settle at Azuke. Hello. And in the dream, he said, my son, my daughter, follow me. And as you're following the dream, you will leave this Lagos, you leave this Abuja city, you leave this America where you enjoy it. Where I want you to stay and continue your business will be in Azuke. I don't know how many of you who have been in Azuke. For those who are the only time you can compare Azuke, I'm not saying Azuke is a bad town. No. You can use it if you are going to Abuja. If you cross the Akpa, that bush area, you can use that place to compare Azuke. And God says, go that place and stay. And that is where you will continue your business. I know if you wake up on that dream, you begin to bind and loose. You will never accept it. You want to pull it down. But here is the man Abraham. He said, God, I will obey, I will do that. And if you go to verse 8 of that place, the Bible says, in that time, God said to Abraham, I will establish you. I will bless you. Why? Because Abraham obeyed God. So there's no way you can receive any good thing, receive anything from God without obedience. Hallelujah, somebody. So, this is a man, a nobody. God chose him for the king of Israel. He said, come and lead my people, and from nowhere Saul, no less. And look at this man. He went there. I said, well, God, I want you, but I will do my own way. He went there, he killed Saul and spared Saul. And that proved God. He was rejected of being king. When they really know which you are not yet a Christian. Today is church member. And that's why you see people saying, my God, do you own any church? It's because you have seen church members that say, my God is the church of God. Someone becomes Christian, you will never do the will of God. If you remain a church member, you will be doing the will of the member, the will of the pastor. You will be doing the will of the church, not the will of God. You are not doing it because the Holy Spirit asks you not to do that. You won't be doing the will of woman. Majority of we are not struggling. We are not pursuing all this. Look at something that belongs to us, our inheritance. This is God that have assured us, 100% assurance, that all these things will come for us. Because I will bless you, I will bless your children, I will bless the work of your hand. Everything about you, that those who plan evil against you will fall. These are the promises of God. But we are the one pursuing
Why? Because but it will only work if you're a child of God. If you're not a child of God, in fact, all was happening in the room with the God because it will work. So we must come back to God. And as for me, I want us to point out again, in that place, the same what the Lord mentions, no matter where you are, that He will do what shall not be a barrier. Children of God, I want you to know, riches and every good thing come from God, not from human, not from local children. It comes from God. And your location has nothing to do with the blessing. Yes, sir. If a good thing with God, the blessing will come. That is God for you. I don't want that we see, but it's not the location. We see people when they in the overseas, they will end up coming home. Now, so the young men, but you in Nigeria are prospering. That's to tell you that location has nothing to do with the blessings of God. That the important thing, how close are you to God? In heaven, is God knows about you. And you here on earth, do you know about God? If you are connected to God, the blessing and Mary and the Martha. Bible says they welcomed him. Then Martha be busy now buying the material things as we are doing today. It's after material things. Getting at Jesus here, but maybe the busy not with Jesus. Along the line, Martha they said, God, take this my sister for their help to come and help me. And the Lord said, Martha, you are choosing the age of amen. But I want to tell you one thing is needful. And that thing needful is to obey the word of God. Children of God, if you want God to establish you, if you want what you need to do is to come to Jesus and obey Jesus, your life will change. Because Jesus is the solution. Nothing more. But when it was what happened, one of the happened that Jesus forgave it. And I remember the worst thing that will happen to you on this earth, after all these struggles on earth, you will end up going to hellfire. That's the worst thing that will happen to you. Hello. Hallelujah. That's the worst thing that will happen to you. Because when you walk and you see well, at least I've enjoyed here on earth. Even if you go to heaven, I won't put myself there. Even if you go to hellfire, you manage to be here. Man, I give up work with me. Private jet, you don't move with private jet. Neither do you move with convoy. Neither security. And neither do they use ambulance to carry you. You know, I told people before that those people in our food, wait. Yeah, the police. They have ambulance. They must not have been still alive. We only know, and all we know for our child is that whenever you hear wait, you know it's dead person. They carry cost. That's the only time we hear wait. Or somebody who is about to die, you will hear wait. But today, human beings are we hear wait. So just know they are about to die. That's why they do wait. Kanogide aya sɔpɔ kete na kama okuma mandela nyesu kele iwe kabika wa kabika
wee okwu ndị agba maọbụ n'ime ahụ otu n'otu si n'okwu abụọ ya n'elu gọzie anyị n'ụzọ dị iche iche na ncheta ga-asọpụ n'anya afa gị gọzie onye ji wee dozie a n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Biko musica ndị nọdere bịara. God Almighty, and I pray that your people who are prepared to give their time unto you, may you bless them, O God, may you prosper them, O God, may you draw them more closer to you. In the name of the Father, the Son, and the Holy Spirit. Amen.
ịtụ Chineke okwukwe ọ bụrụ mmadụ niile kama na anyị na-enye so ndị chọrọ ịtụ Chineke ga gbakọta wee were okwukwe tụ Chineke sị onye nwe anyị dịka nna atọ ọbịa mee elome ife ahụ mgbe a na-agbakọ ka ọkụta ụzọ maka ịtụ Chineke okwukwe.
You also added a new person to the family. Lord, we return all praise to you. We return all honor. The young man is not taking it for granted. Truly, you have lifted him as a man humble. Lord, we lift up this little child to you. We ask that your mighty hand will rest upon this child. Let the entrance of this child open more doors. In the name of Jesus. Now this child will grow to be bigger than his father. Lord, you any arrow from the pit of hell targeted at this young child shall go back to sender. Shall go back to sender. Shall go back to sender. In the name of Jesus. The miracle power of God, make it possible. Make it possible. Make it possible. In the name of Jesus. Accept their sacrifices and bless them back. The protocols of things may they become a memorial to heaven that will speak in their favor every day of their lives. In the mighty name of Jesus. And then I remember somebody, one of our members shared testimonies in the Chineke. So it's good to say that testimony in the church and the name of the Lord will be glorified. And so, one of our members called us in the Chineke area. So all the good kind of is all the possible. Chineke when our member was in the yard, fuel, we were fuel. We will look for the money has to see it for 2 days. Because my group has a marathon again on him. I got the number. Because my family do not have no start. I remember I can get to let you leave one morning and I'm walking on your eye. I am right to be about that. I do number. So that I was angry. One on Ezeka, Obi the guitar, and I in a check for Maroon. Obi the man, on it, not one of the Obi and me. Make it what you go, Maroon, the matter high. Even Mary who did I just why can't see that? Only to let me be beside that. Not long after him. The Hansi will tell us that I'm man, I can learn Mundo. I got done my good neck and I get up from Bununa, Bassins, West and Onos, you come. That's when the Kunuja got done Namana Jesus. Over the house, they were one as a big guy that the number starter. You don't go how I don't like it. I don't do. To get the Malas. The good was a Canagio, and that's not never man, even Queen, that's not never and then on a site. Whenever last I just guess Mamma will be at one no Catata, we Meruna Marazino. If a befa, what I want to know now, whatever job Meru no go and I had Jesus. When I now Oberon Kiku, but I don't know Catata. I just get new Gologon receive. If you as a man, or okay, Tony Rune, Mazupa, no one,
ọsịsọ ego ụbọchị ekene gị mana afọ ga-adị gị na mma in the shelter of the Most High will rest in the shadow of the Almighty. Though the ages, the Almighty God has provided for the needs of His children. He gave man the skill to build a house for a dwelling, a protection from cold and heat, to serve as a goal for nurturing, care, and musician after toil. God has blessed the labor of the family of Chimaobi Emmanuel, and the humble recognition that this is not by their strength, but the gracious gift of God. We have come to offer thanksgiving to God and to dedicate this new house to His honor and glory as we pray for His continually presence in this household and home. Therefore, let us remember that we are in the presence of the Almighty God. The Lord be with you. Let us pray. Almighty and everlasting God, grant to this home the grace of your presence, that you may know to be the inhabitants of this dwelling and the defender of this household, through Jesus Christ our Lord, whom with you and the Holy Spirit lives and reign one God forever and ever. Amen. Shall we say Psalm 23 all together? The Lord is my shepherd, I shall not want. He makes me to lie down in pasture. He leads me to say water. The God will be all of righteousness for His name's sake. Even if I walk through the shadow of death, I will fear no evil. And to make it secure habitation for those who dwell in it. In the name of Jesus Christ, our Lord. Amen. Behold, I stand at the door and knock. Says the Lord, if you hear my voice and open the door, I will come into the house and eat with you, and you with me. The Lord shall watch over your going out and your coming in, from this time forth and forevermore. Amen. Let us pray, Lord. Amen. Amen. Now, we now enter. Vamos a estar la
I will sprinkle you with clean water, and you will be cleansed. Let us hold fast the confession of our hope without wavering. O holy God, the incarnation of your Son, our Lord, you made our flesh the instrument of your sin. We may confidently await our being clothed upon with spiritual bodies, when that which is mortal is transformed. The Father, the Son, and the Holy Spirit. Amen. I can go now. Let us pray. Oh God, your blessed Son worked with his hand as a carpenter in a shop in Nazareth. Be present, we pray, with those who work in this place, that laboring, you shall eat in plenty and be satisfied, and praise the name of the Lord your God, who has dealt wondrously with you. Let us pray, O Lord our God, to supply every need of your house according to your great riches. Bless the hands that work in this place, and give us grateful hearts to be daily through Jesus Christ our Lord. Amen. Our Lord. And the Holy Spirit. Seasons. Satisfy your hearts with food and gladness. It brings forth food from the earth and wine to gladden our hearts. When God's people live together in unity, above everything, love one another earnestly. The effect of righteousness will be peace. The result of righteousness, tranquility and trust forever. My people will abide in secure dwellings and in quiet resting places. Unless the Lord builds the house, the labor in vain will be rich. Unless the Lord guards the city, the watchman stays awake in vain. Let us pray. Gladness of your presence. Bless all who live here with the gift of your Lord, Father, to all whose lives they touch. They grow in grace and in the knowledge and love of you. Guide, comfort, and strengthen them. Preserve them in peace. In the name of God the Father, Son, and the Holy Spirit. Amen. Lord have mercy. Christ have mercy. Lord have mercy. Our Father in heaven, hallowed be thy name. Give us this day our daily bread. Forgive us our trespasses. Forgive us our trespasses against us. Lead us not into temptation, but deliver us from evil. God is kingdom, the power and glory, forever and ever. Amen. Almighty God, our Heavenly Father, you're wonderful and faithful in all your dealings with your people. We praise you now and give you thanks because you have visited this house and honored it with your presence. Dwell among us in your power and glory.
Bind us together in your love and peace. May we serve you and one another in your name. Through Jesus Christ our Lord. Amen. Keep your hearts and minds in knowledge and love of God, and of all His Son Jesus Christ our Lord, and the blessings of God Almighty, the Father, the Son, and the Holy Spirit be among you and be with you always. Amen. And God the Holy Spirit. Hip, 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 hip. Hip, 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 hip. Hip, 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 hip. Hooray! Amen. Thank you very much. That is, how many new things that God has done for us. Today, we are celebrating. So, Obanuru, my on the Kadine because after the all the way from church, I used to all the listeners, all the who got the episode, they do so also on the American. I see all of that. As you see, I was a Kahachi, I'm way can out to I because at the Megamo, they from a banana, I got to see. What's it? About the family of Mado, Nabo, 81 the Mado, Nawunya, and the Wakarakon, where Pado may know when I can do so. No Jaka, I am making a Pado Jaka, Didin, Gareba, Macarabia, a little busy. If all your or not the end or do, when you will matter.
ebe anyị efu na ndị akwụkwọ nsọ zibere Apọlọs na ebe a Pọl abịago n'ụdị Pọl mana o nwere mgbe anyị si anya naba maka na ọ bịara bụ na o chezọ n'afọ ya bụ Pọl ọ bịa n'ụdị Sọl anyị fụ na o jigo Sọl o wee bụ na ọ pụta n'ụzọ Damaskọs onye nwaanyị metụ ya aka ọsịza aka ọzaba Pọl so very soon ọ ga-etinye taa asaa nọkwazịa ọ n'ihi obiọma nwanne anyị nwoke ka o ji nọrọ ekenekwazi m n'otu aka onye na-afụdadị mmemme na-aga n'iru mkpatụ obi ọnọdụ ya n'otu aka Antoni ya ọ bụrụ na ndị Katọlik nọ ebe a ajụ ike n'ezigbo ọga anyị nwoke ọ dị wee from Adọ onye na-afụ na anyị ncha niile na udo dị n'Adọ bụnadọgụ kedu ebe obi akụ gị na ọkpata akụ ụmụ nwaanyị dị nsogbu eme adịghị na ihe ụmụaka nọ mmadụ ka ego dị ọzọ anyị mere nwaanyị ihe ọma na-achị ego dị ọma nọ Thank you. Obi best about manya onye nkụrụ ya akọtaghị aka ndị asị ma enyi ka akọtara biko ana m anya mgbe iwe ọnwụ na ịmara aha ga-ababeghị n'akwụkwọ ndị ga-eri ikpe gwa m eze agwa na ha agagharị na-ede akwụkwọ ọ bụrụ na ị bịara ebe a na ịma na obi adịrọ gị mma jos ka nsị ndịgharị gị nọmba onye ga-abịa mee gị ka obi dị gị mma onweghị onye ọzọ na-abụọ Biyonka bịa kịta ọnwa gọrọ obi ebido dị wafere nọ maka ka ama n'ọdịwa echọbere ya ọzọ ya oge ị na-eche gị ma ọ nwere ndị ọzọ ogodo na onye ọzọ abịa ngwaji ọgụ agbaziri igbe kpọọ ya biko ọzagba ịma ọbụla adị ime n'ebe onye ebenyebere aha ya dara bido n'ebe si igbo ọ kebe ebunye ngara ebunye ndị ọzọ na-ahụrụ mama ya ọchị ilu ka akara wafọ ụza dị ya ọ dị isa mmadụ enweghị hapụ ihu lọlọ nọ iwe ewe obodo nwa maka na Chibuobi ọgbọ na-ekpara rọ ọgbọ n'ọdụ na ya dịka anyị metere nke na bụrụ Ịlaịja isi kwọka ha akwọka ọgwụ ụlọ ọgwụ ịnụ ọnatachi ọhụrụ na ivuru blọk mana nke jụmụ a ịhụ ịkpa ehugbo Ịlaịja n'akwụkwọ nsọ
Elijah brought n'ụzọ preaching ige mụ na wo mekwara na mana iwe were ụdị nke nta biko ụlọ ewere iwe Nnewi na-achị Nnewi nọ kedu ebe na-ezigbo nwanne gị ana m ekwu maka idea na-ekwu maka ewere na-agha ntị awụghị m ọjị ka maka na ọzọ ịfụta anyị ebido dogo ese ose fụtakwana anyị ekwenye n'ihe a na-ekwu ya bụ isoro kwenye ike gadịrị onye afọ emewu ya da ịmaghị ihe a na-achọ ezigbo ọnya dị na a na-akpọ South Africa wee na-ebuchi mba niile iri okpu onye gị okpu na ọnwụ ndị mmemme iri okpu eme ka eji ewu ozugbo gaa n'aka ọ karịa akpọfọ ọhụrụ acha alụmgbe iji alụmgbe na ụbọtụrụ ịgbagobe eluigwe ụlọ mara otu anyị ọnwa ihe ọzọ dị anaghị n'aka na-abụrọ blessing uwe ndị nsọ na-abụ ọbụ na mfọ ịdachi m nke free thank you sir God bless you shall be well with you mana echekwa m enwere otu ụzọ n'ụzọ iri tata biko ọbụ ihe nwute kama na ama m biko kedere m Reverend Dr. Arinze onye ji okwu ya wee na-eme ife na our church bụ Holy Trinity onwe mgbe ahụ akpa oke eke aga ala ọ sị na aga ala na Chukwu adọrọ anyị ebe n'ụka ọ bụ n'oge Chukwu gachigara ime ọnwa ọzọ gwọrọ n'ime ụbọchị m debere ime ebe a dọkpaghala ma mụ niile kere ime ike gọọmenti na-achị ezigbo mmadụ na-achị odegwu iwe ọkpụrụ ọka mana mgbe iji gbado na ise pejikwara nke ndị egwu omenachi na-egwu eziokwu mgbe ị ga-abata ka m na-eche dịka nwụrụ last ọnwa ụbọchị nta n'airport ọ dị ka ọnụ airport ka nwụrụ ugocheta ụmụ niile ọchọrọ onwe maka mana na-echi egotere onwe m okwu ike nke ọ weta chenji ọ wetara uchenji mụ jideta ọnwa ebe nnọkọ eme bịa nwatakịrị gbanyụọ plant na ọkpụkpụ ụgbọelu ya tata ka nshi na mma nke ga-azaza ya mere ọgọ mgbochi nke ka ọ ọdụzi so mana onye akpụbatara nchegharị ezinụlọ anyị o wee ru ka ọ nwụrụ nwanne m nwaanyị wee webatazi ya na-awaji egwu ya mana ihe were m iwe mgbe o webatara ntegharị ahụ ụlọ m onwe m bịa gbaa mbọ si ka mgbaba mbọ oke ike m ka ntegharịa m bịa tegharịkwa nwa obere oke ntegharịtara leele ọnwa anya ibe m leele ma leele anyanwụ anya ka o jiere m eluigwe ozu ibe m leele ọnwa anya n'ime ntegharị ahụ m ụlọ agakwa n'ihu na-agba mbọ ka o kwere meka soro na agụwa akwụkwọ nsọ ama nke ngụbe ndebe tupu aga ekwe m gụọ ụfọdụ ọbụrụ ere nchekwa ka ịsa baịbụl na-enye nsogbu ihe wutere m ọnwụ na mụ nọzụwo ndị ka anyị gara pati ala agwa m na onye mma dịka onye mma akụ nwaanyị laala ọkụ mmụọ onye nzọrọ maka adọghị mma n'ọkụ mmụọ emezi ochi laala eluigwe laala ọkụ mmụọ onye mme ịmakwa ụmụ ihe ahụ niile ọkụ mmụọ ọsọkwa dịka ere nnọkọta chipere mmadụ ihe nshi ọkụ mmụọ so eroteghị m anyị wee gaa patide mgbọ morutebe mgbọ ojii aka lụrụ otu ọklọkụ chi akala alazi ihe niile nwụrụ ka onye ọbụla mkpọ nwaanyị ana adade ka a na-agba ọgọ nwoke ọwụ na nwunye m mkpọrọ dobi gaala ụlọ mkpọrọ nke m natara gbuo ihe wuteziri m ọnwụ na m kpọdigir bata be anyị asị ịkpọ nwaanyị nata onye weta aka ebe ọtọ nwaanyị sị m ha fụrụ ya aka ka ga zuo ike mkpatụkwa ya aka si ga eme ebe a bịara ọsị m nnukwu ruo taa ọnya ka o weta aka 5 o'clock ya chejie mind ka anyị rụọ ọrụ abịa aka m ka na-emekwa ka m kpọghee windo ka ikuku betalekwa nwunye di m ọ nọrọ n'ọnụ ụzọ na-echi chegharị ya mgbe oge jere eje mụsị ndị ihe mere iji kpọghee windo a ahụ ozugbo akara kpọghee windo a ịdịchọ na nwaanyị a amaghị ebe anyị mmebe n'ọmụrụ a
adịghị adụ mmadụ na-abụrụ nke ọzọ gwụrụ azụ ekwu ya na ihe ọzọ mmadụ gị onye na-akwụ iko ụsị nwaanyị bilie bịa lawa mgbe ọ ka nwaanyị anya bilie bịa lawa ndị ya nwata nwaanyị ahụ si mara ozugbo ilere anya ikpolikwuru gọtịrị elu ka imeghe windo ọsị m na mokwuruo ahụ na ndị ahụ mụsịla ọhụ ụbọchị gị onye na-akwụ iko nke elu o si mara ebe anyị na-eme n'ime ụlọ ọjụjụ nwaanyị ọma ebilie ọ kwere ego m nsi laa ọ ife ya ka m ji wee sị na a ga-enye nwaanyị anyị nnobi ya today mother of Israel maka nọọsụ ọkwa ịghọta ihe na Jomo Brazil ọkwa egwuregwu biko ọ bụrụ na ọ nwere ihe nwere a na-eri eri a na-ewetara anyị maka na ihe anyị ga-ata ata bụ ihe orire ma na-edego m anya wee hụ na ndị China ga-ebi ebe a ajụjụ nwere ịjụ Chimaobi ebe ị nwere okpukpere ụdị ụlọ ọka dị n'eluigwe ịya abịa asami ya maka na ọ dịka anyị lụtara akara ụlọ nwetara ebe dịka wawaru adụ m shọ na ụlọ nna m dị n'eluigwe na nna m ọkachike mụ na ọ nọ ụbọchị nke ụlọ nsika ezigbo ọrụ nke ikpuru ga nnọrọ mana atụ ngwa ọrụ akwụ ka abịago biko ọnwụ na-ezu ezu anyị anabata Chimaobi and also open it so mma ayọzi bịa ka anyị tebụl ihe ọmasị ya bụ na agbatago chọọchị agbatago ụlọ anyị ga-agaba n'ihu enwere ike isi praise the Lord mmebi ihe ndọrọ aka ọgwụgwụ onye ka isi bụ ibe ekeke ha chọọchị biko ọ nwere anyị ga you go what okay me balance seconds. Black.
everything going on. Naga magre hari na prota kue buka magre magre. Apa sebenarnya sih? Naga magre. Ini mana jadi? Aku tahu. Ejiknya mau kamu itu. Naga nambul. Dia bikin mana baca ke makannya kalau mau dengar begini ini mau semua. Lalu ini ibu kan SDG, dia kan ibu tahu. Oke. Kemudian dah itu tidak pakai kok. Mana yang wani? Nah yang bono. Malah sesuatu nabatan dong. Dia berlaku dia boleh di Israel. Apa tahu gendong? Asal siapa tu Buklia siaci, mana? Jadi yang merungkulah tak komputi unjuk kata apa namanya? Kuno mana waga waga nemen mana unjuk apa namanya? Mana problem? Jika saya kan jadi kan apa manusia mana? Biko dari kecil mamunya, maka mereka diluka hama dewa. Alright, biko, ayo nato dong cara tiba lah baca kagum maka tidur madom nih, dari deh fisiu, orang yang fisiu mau mereka kamu kabiar, fisiu mana tidur. Biko noga ini disana kan dia kamu, iya wiko, agak lebih dia oke. Biko present ini official, kamu ini, juga bukan waktu buku atau bukan kamu benar kamu nih aku, no problem. Alright, biko mutu ọ̀nà ọkọ̀ èjì anya àwọn tebụl nchi akari mutu ọ̀nà ala mutu ọ̀nà. Ihe a ihe ndọga anyị ji bịa all the way from ọgwụ nta ngwongwo na ngwongwo rachi ebe aja niile kwadoro akwado wee bịa ọnya mere eji wee prezent ya. Ndị ọgọ ma ekele m ọnụrụ. Ya rere ha lachi ndị ọgọ nwatakịrị mbọ. Ọ dịla si ya n'oge mmiri. Nke nwe eziokwu na sisi mbidoro ọgọ bụ ihe dị iche ụlọ ndụ ha na mmadụ mmiri ha ụlọ ndụ mmadụ ha na mmadụ ibe ha na nwoke ya so ha shi n'ụlọ ihe olu njide abịa eji m obi ọcha mma n'ụlọ ma anyị ji obi ọcha na ata mana chikwu ọhụrụ n'ushi weta ihe awụrụ n'anyị achụrụ ga-ewe achụrụ na mmadụ ma dị n'aha adịghị dịka unu bịakwa mgbe unu gara nawa okunu ga-eji na maka unu eji n'aha Jizọs dọọlụ ụlọ eme gbaa isi m dịka ha bịa mgbe ha maara m ga-esonyere m. Alright, biko ndị ọ ga-ekele ego unu agbalị eso n'otu ha ji bịara onye na ebe a na-akpọ ebe a na-eme mkpụ nwaanyị nọrọ na-abụ Chukwu na onyere anyị ka anyị zụta ọzọ ọgwụ ọkụrụ ịlụgị ya ya mere anyị na-anabata ya biko nwaanyị ọma nke ewugere oriri nabata ore ụmụ gị azụgburu ọkụkọ Israel maka ọ na-akpa agwa dị ka ndị Israel ude bụkwa elu ude bụ oge ọdụkwa ka ụlọ mma olu na-agbalị ikpe ma bịa ụlọ igbo nke a mara ihe ji igbo nke ebe oke ndị ọrụ ụlọ a sị m olu na-agbalị ikpe Mother of Israel after one young lady, Chichi President, law. He will put them down there, law. Praise the Lord! Hallelujah! Amen! Oh, open our time, Parina. I ain't that put that one day, I ain't that really a lot. Whenever I need that in you, that I'm my Chineke na-emere anyị na anyị ji ekele Chukwu n'ụbọchị taata
Oladoga. Praise the Lord. Ya kere pe ya kujiri ndo pepere ankuta uta kakale. Pepere ankuta uta kakale. Omudozi kwenu. Omudozi kwenu. Omudozi kwezonu. Sorono. Sorono. Sizorono. Palo mudozi nezi. Lenu kulondo. Awulo mutule wesi azaha. Anya open. Lele mpora no lele ludo le osishodo. Shake it out there. No shake. I rock a ruguru here. Oh, better time. He had to you oh, oh, no, I can only really don't know men. I'm deep. Chineke will be mother. Because telling the mother of Israel. Nadia. Because telling the mother of Israel. Because other one in a full nigga, no motors, I said he would not. We don't listen to people. I'm not some Magotama do them for a good honor. And I'm Magotama do them for good large honor. Like a little fan. I don't want to learn in that by Begatawa. Mojiki go to Buri. Nagi to Buri. She will say, one say, you won't say, Agoda. No more than a way. Gay to Buddha. Gay. They can have made a game in the 1 hour. Mulo woman, now, easy. So, I have never met that. It's a no Pagorosi, with your game in Brooklyn and okay, would you? But it's a no Pagano with your game. Because you are going to Brazil. I can walk on Brazil. Ochi ekwe kon ni igole omu ti won te chiri moto na bu we baba o bere me ni aka mo mo chi eju mo 504 o du yi e wa ta do awa seketa go omu fi de tuko ekwe moto se ya ge ka be mo ma ji we ri ha bu e bu mo ma ji owo la break na wa na ke wa ya ka ni la we na ta mo mo ma ji we so me na ha ni e du na ya be ala so. That day, you say, a good body image. Macau, eat in Macarate, Hammer, and nothing. No more Brazil, it's a good. I don't know. I think we don't know what I'm going to do. Two but you would be on the well. Only that. I want you need to work better. Football club. I'm not going to have a arrange. Continuing able to have to choose the Chimobi, our country, Chimobi, Egagarisi, all the Shooters First Club Association. The Boss Association of Nigeria Limited. They are coming with their sign, and it shows that they are one of the members is here for opening house and the child education.
everybody. Okay, one of the panso. The battle will I do well. Talk about the shooters. Before the battle, you do well. Raf is your charge of one day. Raf, I'm going to go. Chimo bisa ngapa di telok baju agar ojo. Oh bakar ira paraka. Oh babi. Oh tu we coach ko we ya de. Coach es para ba de ni be Rafa Gabriel Endo. Rafa Gabriel Endo. Hey. Meko. Na ma de ke je na ko ese ma na chi ama no gugu ime oje ni di pisi a na ko de ka na eme mai de no ma ke ya na be fele ya ni da 1 2 awu ko se moda chero moda ka cho kwa do na o never bless me huh? Oh, make a remote. Israel, for our body. So, body is good. Thank you. Now, I'm going to hand the mic over to your chairman, so that the chairman will give us better more than me. So, here are your passenger people. Rodophobia is your bubble when I'm at here. And I took away your microphone. I'm not going to call it a chairman. I'm not going. It's no matter. I'm not able to have one able chairman. But I'm going to open that chairman and take a David. Who they winning? Open that chairman and take a David. But one day they are like to take a Goliath. Oh, you can't do it. Oh, you can't do it tonight. You can't get David. David, you go away. No, I'm saying you can't man ever. The wise. Check out his own. Our wine, Basuru. Now, we know that. Golden shooters. Golden shooters. Uno, I'm here in night. I knew my Golden shooters. Golden shooters. One day people dying or nobody has seen. Yahweh, your name is Yahweh. You are a miracle working God. Yahweh is Yahweh. Assistant coach Chimodi. We go, they can now go up and on one song. Yahweh, your name is Yahweh. You are a miracle working God. Your name is Yahweh. Come on, young age, today, I'm an achievement in estates, and with representative honorable and golden shooters. Yahweh, your name is Yahweh. You are a miracle working God. Your name is Yahweh.
Igbo, Coach Noble. All go to the other also, Chiata, come drink the room. Noble. No, what do you want for me? Over there, he ain't on the Julia. Digo Timo, who is you? Obimo, who is you? I say, choose one walking. Igoria boots. The Igoria, the other boots, then they are right. Boot. How did you handle qualifying your coach? I'm able to have a money on the way to have one field. But today, I am the Rosie and Animal. No, I'm behind everybody there because one has a number. Or because the Helena Banyeria of our business. No one by the society. All of society. All of my small man, I go to teach you also. Tango is your also to that, then I have my chicos over hand is wish. Every I like what I can go Kanna ha mbaro nyechi ahapa ha Jesus way. So ihe jipụta ihe how because na abari ahụ. Ọ bụ anyị na celebrate effort Chineke n'isi today. Maka na ịdị humble to God, humble to your parents, humble to community. Ana kwada ebe a. Abụ ihe bịara mberede. Ihe ahụ ihe Chukwu kwadoro maka tutu ụbọchị taa abịa ebe mbao edimo amago na ya nwụtara nwoke ọ bụghị anyị ga-abụ ya n'ọnụ toro odogwu so anyị na-ekele mbao onye nyere amara Chineke n'isi ya ọ gbaziere ụzọ ọ ga-ezi gị andị ụmụ Chukwu nna kwara ayọ n'isi wee mee uche Chineke n'ebe anyị wee ata dị mma anyị na-ekele gị n'ezinụlọ gị na ọmarịcha nwaanyị anyị jere ọgwụ nta obi aṅụrị abụrụ jos na ọ bụ nụrụ nwaanyị kama na ọ nụrụ nwaanyị nwanne ya nwoke bụ ụzọ n'ọnwa ma ha na-abụ dịka otu ihe ji egwu ihe a bụ ọgwụ ezinụlọ adịghị n'otu aka bido tata mmiri nke wee dịga n'otu ekpesara m ihe na-ese ego na nwanne m gakwurugo na emezie ya biko enyekwa anyị taa na anyị kwuru gaba chi ga-eji chi ga-abụ mana ya na ihe anyị na-asị na nwa a ga-eto n'iru iro ya onweghị ga-ege n'aha Jizọs ọ bụrụ mgbe ndị ọgbọ ya na-aga akwụkwọ ọ ga-agachapụta papa ya gara n'ata mana nwa a ga-aga karịa ebe papa ya kwụsara n'aha Jizọs tata ga-abụ ihe ịrịba ama nye obodo ama etiti and ahụrụ m oge azụ ekele ọ bụrụ na unu agha anọghị ma mkpu mana ebe unu si mkpube ya ka ndị ekwu si na ọhụrụ ihe unu gọrọ na nke unu ka ga-agọ n'isi nwa ga-emezu dịka uche Chineke si dị n'aha Jizọs Kraịst onye nwe anyị enweghị oke ihe inye gị anyị nwere obi cheki iprezent igosi ka obi ụtọ anyị si wee dị n'isi nwanne anyị nwoke na ezinụlọ ya na nna ya especially n'isi upcoming child si na ebumnobi Chineke o ji zite nwa ezinụlọ ga-abịa na mmezu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Golden shooters ezigbote onye ụka dịka kwụọgodo n'aka the last Bible anyị na-asị gị nnọọ
na-ekwu maka eziokwu anyị ilo ọkpata ilo gepụta ilo nkechi biko ụlọ nke na ndị ọjọọ ya abatago mother of Israel please come and nabata us the ndọndọ biko bịa mkpụrụ n'akụkụ ihu tebụl biko na achọrọ m ịbịa na mkpokọta ụka m ndị na-etebụl achọrọ ịbịa gbatụrụ ya gbatụ please
akụ ụkadị iji ego ụkadị iweta akụ onye na-eri ego a onye na-eri ego a onye na-agbachi ego kwa egusi onye kwukwadị na mkpa gị a na-enye ego ụmụaka ama m onye nọ n'ọgwa a na-enyokwara enyo onye ji ego ejiri ọkọchị agwa jipi ama m onye nọ n'ọgbọ asụsụ ebi okwu ezigbo onye ekemo oji ezi ebe ọbụ ezikọrọ n'afọ ka ibe alụmamara ndị ọgbanye na mmadụ iri oji ego wee kedere m chi onye nwere ike ịgbara mmadụ maka na ịbụ nwanne chi ebe a ọ bụ na mgbe ozi onye bụrụ okwu ọ bụ ofu ugboro asaa lọcha ka o si eri ego onye a na-eme abụrụkwara ihe ụmụaka chi sekuriti na nwanyị nwayọ were nwayọ were nwayọ ụlọ akwụkwọ na-ejikwa mgbe echeji ewọzi ego vidio na mkpara dị ya tata ọ rechi mmanya ọ bagoro vidio Pita nwunye ya nọ n'ọgbọ na-abịara maka ịrụ egwu ya maka obere nwa ya chọrọ ime ọmanaza ma na ha enwekwa new campaign maka nwa bụ nwa ọla niile ọbọdị ego ejeji DJ Nico Madam Mommy, Maria How about it? Can you support us of this very attention? Where are they? It's support us. How about it?
Lagos. Ugochukwu ìwòrí gbẹ̀dẹ̀ fúnù. Ugochukwu Agu senior. Agogada Agu area. Agogada Agu. Agu or like that. Agu tí o kò ká àbára bí yẹn. Agu tí o yẹ fún wa. You know when the God is serious this time. God is serious this time. Ọ̀wọ̀rọ̀ ọjọ́ wo pàpọ̀ gbó bí i àná náà fọ́sọ́. Ọ̀wọ̀rọ̀ ọjọ́ wo pàpọ̀ gbó. The youngest pàpọ̀ gbó. Youngest pàpọ̀ gbó. Oyinbo yẹ kí tí kìí ká lè parí ẹ̀bá. Ọmọ ọ̀gọ̀. Ojú ìgbé ọmọ ọ̀gọ̀. Wọ́n kọ́ ọba. Ọ̀kẹ́ sáà ni ọmọ sàràbí ti mọ̀ ní abíà. Ebi àwọn ìkúrò owó bí ti náà yẹ̀wọ́ n'anya. Ó kọ́ bá yẹ sáà ìkéde. Màkà ní ìsọ̀rọ̀ yá bẹ̀ ẹ̀bẹ̀. Okú kárí lóòkú. Òde òkúta ọ̀nà ẹ̀fẹ̀. Ọwọ́ ẹni rẹ̀ yẹ tí. Ọwọ́ ẹni rẹ̀ yẹ. Ìgò ní ṣúta sẹ́kẹ̀rẹ̀ mọ̀nù. Ló bá tó sì ní ma. Obi wọn dé. Obi wọn dé. Bàbá yìí kò. Ìgbé. Ìgbé náà. Ìgbé bẹ̀ máa fún wa. Direction we are now going on that. All the people are looking at me. Kuna magona adoga embus of offense. Bahaba Kazari. Let's occupy the table. They cannot get in another kingdom model. So we transfer to another canopy. Ọgbọ́n àkọ́gà àdẹ̀rẹ̀ gbàgbé báwo ṣe canopy àbú. So anabata ezigbote nwanne nke m Ifeanyi Azụ amasị unu nnọọ ya na ọkpụrụ ọkara nwanne m ojike ya ma ọgọgọzie Azụ n'onwe ya nọ nso Azụ ike Azụ were m aka Azụ were m aka Azụ were gbakwa aka Azụ ike iche chere agaghị m ebe oge na iwere microphone when you say and the table no man up we will be there one day for you the back and they find yeah you will have to achieve work you have to work on what you want to say okay ndaga mole je ofa calm down man ezinụlọ Edmond mmadụ wee na-anabata ndị ọgọ Mr. and Mrs. Ifeanyi Azụ na ndị niile ya anyị asọ bịa ịkwanyere anyị ugwu awanyere na anyị nyere ha the notice in a short time still ha gosiri na ha na-eme dịka ha si eme na mbụ maka na ama m mgbe ọ dị ka anyị jere ịnụ nwaanyị o bunyere 50 cartons of beer so ọ bụrụ tata ka o bidoro na-eme ọgọ ịfụ dị mgbe ifu ogologo imi ya so anyị na-ekene unu niile na-ekene nwanne m nwaanyị maka na ọ bụrụ na ọ dị eme ọfụma ebe a nọ ihe a bịara ebe ama mgbe ebe a taa so biko anyị nabatara ụlọ ọfụma gara achọ ọgụ anyị ya jidekwa ka o ji anyị hụrụ ụda eji wee bịa ile anya ụfọdụ ga na-ahụ edokwa ụda ewu ụda ebili mana ihe ewu ụda efi wee na-achị ndị ọgọ ndị olu ụlọ eme anyị ji aha ezinụlọ anyị wee na-achị ụlọ enyekwa dị ngọ nche ihe wee na-achị ụlọ biko ihe obibi ụlọ ndị aba anyị dị anyị obi mma ọdụ ọgọrọ ọgọ si eme wee na-asị ebe Chukwu bitere unu n'udo ga-anọkwa ebe a n'udo unu ga-anarakwa ụgwọ unu ji bịa ụgwọ unu ga-eji gị ga-aka nke unu ji ka mma n'aha Jizọs. Ifeanyi ọwụkwa ndị m n'ihu ha ma ndị ọma ndị nke yọtakara ayọta njọ ọgwamanya wụrụ na mmadụ chiri nne ụlọ ege na bọwaja na ego bawa na ego ndị ofe obi Friends Club ụdọ onye nkuzi na
again. No food the first club of Children of as a oh, when they would get my arrow, anyway, we are Tabialamba. And all the neighbor we was Ala Maga. Manulu went to Jiki, I was your neighbor. Magalawa hindered the arm of the was dear, Okoreago, Alago, let get it to Mavria. In all which you want to do, Yaka spaghetti. Where they are, I'm on the way, look over you. I want to wait for my way. He can What to I don't know about engineer, but there is engineer, but there is a kata. Almost those I know when they are on the Ganga battery, on the Mama, on the Mama, church, pardon the one. Why you might tell you teach my hours and teach me so they will tell a caravan. They don't know that they go down the shop. I never know you go to Lagos. The man that reckon about it, I'm not about the guy over here, the guy, Moa, father. They are only be around your home. Or when he be around, look, okay, I'm about to You're going to I ain't telling you. I'm not telling you to go on that. It was how you there. It was how you there. You know, go to me. Young, you're blind. Thank you.
Israel. Zion. Baba the Father. Honor of Israel.
Onye ọmande mgbe mma abịa maka ebe amụla wụ mkparị biko ya ekwara windo oghe ọwụ na abịa broda wụ gama mba si na broda onye oshi bịara mana staịlị ndị abịa ka m gwakwa wee ka ndị agha nọ na windo mee isi ka ebusu mmemme ibe ịbịa nyoo mmadụ ma ọmụ ịghọtago ịchụkwa aja ego na ezigbo ego na-etigbo aja ogo ọfọ ka anyị ji eme ife DJ ka anyị gaa DJ keep on scratching scratch anya anyị egbe ọ gịnị dị na egboro ife a onegbu
love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful for something. Don't take for granted, stay humble. Now wake up! It's time to look at the enemy. Look in the mirror if he is no friend to me. It's not working out, maybe it's the chemistry. It's time to break up so I can make a better me. Better believe in your mind, cause it's everything. You can mold, shape, find almost anything. All it takes is some time and some clarity to find your identity. It's mind over everything. I'm immortal. When I feel like this, I'm immortal. When I feel like this, I'm immortal. When I feel like this, I'm immortal. Don't be scared. Just give me up. Don't be scared. To my face while he's looking back. Mirror breaks after math. When I hate, I attack. When I feel like this, I'm immortal. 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 Don't be scared. Just give me up. Don't be scared. ekele m unu afọ m mbụ unu gbara mmemme a wee sị na unu zuru ka ebe na-asụ nde ka unu ji na ọ ga-adị na mma n'aha Jizọs ka obi dị gị na mmemme a taata obi juru m aṅụrị ọfụma n'obi juru okwe na-asị na Chineke nna anya mere ihe a niile ka ọ dị otu akpa n'ihu njere amaghị ọnwa niile bịara isi nwatakịrị a mụrụ chika Emmanuel akara onyinye ahụ ụbọchị kata na-asị n'obi aṅụrị aka m ọfụma n'ihe niile a na-emebe taa ma niile bịara kwado ihe niile gwụrụ taa na ọ ofu isi adịghị m ọbịa n'ọma niile zụrụ taa eme ya nwụrụ eme ka ọ gaa obi juru m aṅụrị na mmemme a na-aga n'ụbọchị nkata. ekele m unu na mba kwuru na apụpụ m mbụ n'ụgba wee na-asị na ihe ọbụla bụ ife ntụfu na mmemme a ọ bụ ego ọpụta m ọ bụ mgbagharị na jọb ga-akwụghachi unu mmaji mmaji n'aha Jizọs ọ ga-adị gị na mma ọ nwere afọ a na-etu gị etu afọ a na-etu m etu afọ a na-etu m etu mana afọ a na-etu m anya na-aza ọgbalaeche agụ ka m na-aza ọgbalaeche agụ egwu bọs na-ekele gị o wee na-asị na ọ ga-adị gị na mma jọb ga-esi na mmemme a wee bulie unu enu ife o mepere unu ife unu ayọtabeghị n'ezinụlọ jọb ga-esi na mmemme a wee mere unu n'aha Jizọs ọ nwere ihe ọzọ dị gị n'obi nwere ike ịgbu ọha na eze na Chineke na ga-akwụghachi ya ọ dịghị izu na-asị na ndị Igbo siri ilu si na-achị na ofu onye na-esiri ọha erichaa ọrụ ha chiere ofu onye na ọ dị ericha n'obi aṅụrị m ụnụ ihe niile ha bịara ebe a bịa mere anya taata si na Chineke na-akwụghachi mmaji bụ mmaji na ọkpa ha ji wee bịa ebe taata ka ha ga-eji wee bịa na mba anyị na onwe ya ụgwọ onye isi ezinụlọ na-akwụ onye udo ka ọ ihe niile anyị na-eme taata na-agakwa n'ugbo nwanne m nwoke ụgwọ onye obi ma na mmadụ onwe m ụgwọ onye obi ihe niile anyị na-eme anyị na-amada ha akọ nkụkọ na Chineke nna na-emekwa ihe niile ha ji wee bịa taata ka ọ kwụghachikwa ha mmaji n'aha anyị. ekele gị ọ gbara-eche agụ
ego boss no ga adịrị na mma the whole boss empire no ga adịrị ezinụlọ na mma ma nwa fụrụ amụ Job ga-emeri ya amara ọ ga-adị ndụ wee zụọ unu a n'aha Jizọs ekele gị Nekele mbio biko mee ka anyị mara afọ gị na onye bụ afọ mbụ nwada Chukwu agọzi blessing ọ ga-adị gị na mma biko mee ka anyị mara ife gbasara gị na ezinụlọ a na-eme mmemme n'ụbọchị taata ihe gbasara m ya bụ na abụ m nwunye onye na-eme mmemme and abụ m nne mụtara onye a na-emere mmemme taata. Wow, congratulations. Biko wana ọha na eze ka obi dị gị taata unu mere mmemme anụ maka ọbịago na njedebe. N'ezie obi dị m ezigbo aṅụrị, obi dị m ụtọ maka na o tego a na-eri ya mana Chineke emego amara nye anyị ike na-abụrụ ihe mezuru taa n'ihe niile nekwa anyị ezigbo ụbọchị mmiri ezoro anwụ acha ga-agba onye bịakwara n'udo ma na-anọkwana n'udo obi dị ezigbo aṅụrị. Ekele gị afọ m mbọ niile unu gbara mmemme ọpụ na ihe dị hard na Naịjirịa na unu mmemme anụ achapụ anyị na-asị na Job ga-anara ekele n'aha Jizọs ka ihe na-eche ka o mere ezinụlọ ma mekwara nwa ọfụ unu kwubara n'ụlọ ụka taata. Ekpere m isi m na ezinụlọ m bụ na Jehova ya na-echekwaba anyị, ọ ga na-edu anyị ọpụpụ anyị na mbụ anyị, ihe niile gbasara anyị ọ ya na-emetụta ya. Asidenti ama mbụ maka anyị, anya ndị iro ọ ya na-ewepụrụ anyị, isi nwa m ọ ya na-edu ya, ọ ya na-emekwana ote onye egwu ya na mgbe ọ ya etolitekwana usoro ụmụazị ibe ya gbaba mbọ ọma ndakwala akụla oriri soro ndị abaghị uru kpagharịwa ọ ya ejere onye nwe anyị ozi too n'ụzọ ya ka wee kpere n'isi m na ezinụlọ. Ekele ndị ọ ga-adị gị na mma nwere ekene ị na-enye ndị ikwu na ibe na ndị frens ndị chi unu wee bịa n'ụbọchị taata. Ekele m na-enye nwoke ma nwaanyị ma agadi nwe obere so m wee bịa so ezinụlọ m bịa ṅụrụ ọṅụ n'ụbọchị dị taa. Ụla Chineke ya na-edu ha na-echekwaba ha mee ka ihe ọma ha nakwara merụ onye ọbụla onye ukwu ma onye nta nke ọ dị obi butere ihe a merụ ya Chineke ya emezuru ya nwoke mezuru ya nwaanyị nke a wee kpere n'isi ụlọ. Ekele m gị enwada biko gwana ọha na eze afọ a na-etu gị etu. Afọ a na-etu mbụ Ọmarịcha Stainless ego bọs na-ekele gị the whole boys empire na-ekele gị wee na-asị na mmemme ahụ mere n'ụbọchị taata ga-adị ka aja koruchu na ezinụlọ ha Job ga-esite na wee mere unu amara ife bụ ife ezinụlọ a bụ n'obi na fa nwetabụrụ na Job ga-emere ha na site na mmemme a n'aha Jizọs ọ ga-adị ụlọ mma n'aha Jizọs. Ekele gị